Jeje kwupụta mana ke ka m esi dewe ọnụ wee na-akọrị akụkọ a na-akọrị akọ akọ ọkwa nọ ebe m mekwupụta arụ ya dịkwa ya mma ewe mama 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 ewe nna ịbatago mama ka ị rụtọrọ kwa mma nsogbu adịrọ nsogbu adịrọ ebe si na nsogbu adịghị jee bulu nne aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị skuulu ọ bụrụ itibọrịbọ mana metiwe ha chọrọ mana m ihe dere m wee na-achọgharịrị onye ga-agụ m ya ka mmanụ ihe dere na onye na-achụ ife niile onye n'ịmụ na anyị bụ ndị na-agụ akwa n'obodo egbotelu ụdị akwa ịgba mbọ gbotelu nya ka m gụọ Chele gani te gani fogu. Kata kan fuli fani ku. Obi. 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 Hey. Onwere ya na-azụ obi be di m.
Nwande tiba na asobi nka jiwo no ye na asobi. Chalo. E won ije la agwo. Anya gi jina agba la ifa. Ncho ka ngola ifa so na won ifa na fa ba. Na ifa de lo eba. Na ifa na eku. Ebi. Ifa me no bona. Me wa agwa. Ya na ba anyu. Onwuli ugogbo nna m. Oya bu mkpuru na anya etu a. Gofere etu aja rekeda. Ikpuru ha ya na anya. Aja ni no na e agu yon. Mkpuru ha na ugogbo anya. Ngụchara akwa. Ogutinya bewu. N'otu echi. Nna m ihe. Meme. Ejemeje akwa ka na ime obodo. We ga gosi ndị tiwara slate adịghị eju ugogbo anya. We go ọrịa. Achọrọ m ime ihe dere n'akwụkwọ a n'ehi ya ka m bịa ga. Azụ nwe kpọnkwa. Azụ nwe kpọnkwa. Ọnwụ onye nyere enwe unene ọ nachalụ. E wutara m akwụkwọ agwọdo nwere ife na-achụ anụ ka m gwa onye bụ ife. Onye nyelu unene nwa mbụ ife ọ na-alacha. Azụ nwe kpọnkwa. Ọ ka njere isi arapụta onwe m. Ete na agba. Azụ nwe kpọnkwa. Gana akwụkwọ abalị tiborịbọ bụ ọrịa. Isi kote ebu na ọ ga-agbakwa ya. Oke ma n'abalị gara aga. Egwu Emeka gbara n'ọma egwuregwu n'abalị gara aga. Egwu atụrụ m na kwimụta ndị ụdị na-esi agba egwu. Ha tacha ha agba egwu. Tai na egwu a ọ tụrụ m n'anya ya. Ọ dịzie ka mpụta soro egbawazie. Ama m ihe mere na-eji bịa n'abalị ahụ. Nkịta ka ịba n'ihe m na-ekwu. So naanị gị nọ n'obodo anyị ama na Emeka bụ nwatakịrị nwoke nwere ezigbo akara aka. Mana m ọnwụ soja ka ọ nọ. Chineke gọziri anyị ọtụtụ amara dị iche iche. Asị na nwa wee enyi m nwoke obiọma akpawudara. Na gị na-ekwuzi eche m Emeka wee enyi gị. Ọ wee enyi nwoke mana anyị ma kwesị ịma ihe m na-ekwu. Ebi ka ama m kọrọ nụ. Ngwa bịa ma agwa gị. Ọ na-eme si Emeka hụ gị n'anya. Ama m ime iji na-ajụ ya. Emeka hụkwa gị n'anya o. Ezinne. Ahụ m ike iji ọrụ agwụna gị. Ezinne. Olube n'ihe ya eju iwe. Achọ m ka ị na-ewe iwe. Mana ilego na ihe a na-agwa gị bụ eziokwu. Ụmụ agbọghọ nwaanyị niile nọ n'obodo a hụrụ Emeka n'anya. Ọ kwasọ gị o. Ọkwa m ihe ma iji na-ajụ. Ezinne. Kwube. Mgbe onye ji ekwucha gị lọtawa ala. Olube na kona ewenye iwe. Daka jere sị. Achọkwa m mmiri ya akwụkwọ gawa ọrụ a gị na-ekwu eri ihe ị na-ekwu eri o. Dozi na ya. Emeka, ịmụkwa na ọdụ ọnụ ụnyaahụ. Anọ n'ọdụ ọnụ. Ụwa kwa ejiri osi anụ. Ọkwa n'uleta nwanne di m dete ka m na-achọ onye na-agụrụ m. Ọnọ mana m agbajighị chọọkụ nke m ji etiwa slate wee na-achọ onye ga-akọwa m ihe dị n'ime. Mama Ejima, ekwesịkwara m inyere gị aka wee gọọrọ gị ihe a kama mpa m si na m gụzile akwụkwọ n'ihe na ọ dị mma. Mpa gị si ga agụzi n'akwụkwọ n'ihe. Onye mpa m gwara m. Ife mpa gị gwa gị. Mama Ejima, ịnụgo nụ. Ịma na eziokwu dị ihe adịghị ka mbụ. Onye a n'ebe a. Onye a ndị itibọrịbọ onwere ife ama. Ọha egbu. Go na akpọ m itibọrịbọ. Bụchi ọnụ n'iwu itibọrịbọ. Ozugbo. Mama Ejima, ego gị ya, kọwara gị ya. Nna ọ gwara ihe m ji wee bịa o. Itibọrịbọ. Onye ndị biti enwe amaghị abịa ebe a. Ọ kwa eziokwu maka ọ bụ na adịghị na-eme anyị gapụ na-abịa ka anyị gụọra gị ya bụ ihe dị. Na-atụpụrụ ọnụ frọk ọrụ. Mama Ejima, nwanne gị di gị detere ya. Ọ sị na ya sị ka ọ mara otu ịdị. Ka ọ mara otu mkpụrụ ihe ndị ahụ akụrụ akụ na ọ na-emekwa ọfụma. Ọ sịkwa na ya chọrọ ịma na ya ga-eweli iwe na ya batahụ n'izuụka gara aga otu o si gwa gị na ọ ga-awụzi izuụka na-abịa abịa ka ọ ga-abata ya batawazie na ọ ga-egote ihe ndị ahụ ọ gwara gị.
mba no mama ejima. Na biko ne ma n'ihe unu na-agụ kwa na-agụcha isi ọwụwa abịa. Maka ị ga na-efe n'elu na-alọta. Ihe ọbụla chọrọ n'ụwa Chukwu ga-enye gị. Hapụ ndị iberibe ndị tibọrịbe enwe ha ka akwụ ụmụ anụmanụ. Emeka. Ịgụbara ife agụsị ya. Rapịa. Ego nke fụrụ anya. Chelo. Emeka. Ya na-ego chọrọ nwaanyị akwụkwọ a. Nwaanyị wee nye ya ego. Eju na ego a. Okay. Ọrụ mmadụ n'ebe a. Kedu ife gbachalụ na ịnalatara nwaanyị ego wee nye anyị? Ka ebe onye a si pụta. Ka ebe si pụta kịta. Ebe ka isi pụta. Olee ihe detara ya ụta? Gịnị kpatara na gị nwụ na-abụ na agụ ya wabịa ihe edeme? Chelo. Nekwo ha egbu. Kịta ga na-abịa. Onye mfegbu. Kịta ka si abịa. Ọ bụrụ na ebe wụcha akwụkwọ mma agụcha akwụkwọ na nwe ego. Emeka. Ị na-asị ịkọwa na ịgụchara ihe a ị na-anaghị ego ọbụla. Gụcha ọnụ. Nkịta ara sị na nne ya sị ya agụzina akwụkwọ mgbochi dị. Onye kwuru. Hapụ maka na arụ. Ọ kwesịrị ka anata ya ego. Ọkwa maka ego. Hapụ ọnụ. Ịma ihe mere. Ihe a bụ ihe na-awa m isi. Ọwụ ya na-akpa m. Kedu fọ? Kedu na akpa gị? Amụ otu m ga-esi nweta nwa na kpọrọchi. Chele ka ngwụgwọ gị ife na-akpọ onye adịrịkwa n'afịa. Ọ bụ na ị chọrọ inweta nwa na-akpọ Luchi ihe eje onwe ife ndị oyibo na-akpọ ịmụnwe iru ije amụnwe gị iru ga. Bia. Ebe ka isi? Eje m ugbo nna anyị. Wee buru nnukwu ibu niile nke a. Nna anyị. Ka ka nyere aka. Nna anyị si gbazuru. Nna anyị. Ị nwere echufu dị ka o kwesịrị ibu ya. Abụ m mekwu. Nna anyị. Ebi n'ogbe anyị? Nna anyị ebi na mmadụ ebe enyi. Ọkwara mmụọ mmadụ ka. Ngwa na mmeka mụ na gị. Mmeke nna anyị. Daalụ rie nne o. Daalụ nna anyị. Abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ isi n'iruru soja oleekwanụ buutu gị ka ọ bụ ihe eme na ịsụrụ ya n'oyibo mata na isi kote ebu nọ ga-agba ya agba Ojukwu onye isi iberibe ọ ga-egbu onye mbịa ọrụ ọ ga-egbu n'igbu ọrịa ọkwa ọbata osu azụghị iko nkwa enyi m isi So, how much are we talking about now? Ego ka anyị na-ekwu maka gị, ego na kidete. Papa, so what's naira? That's good. You're making a lot of progress. But can you take you for them kinelozo? You see, I also your father foresaw that circumstances before queuing you in. By that judgment, XY. Papa, ịbịakwa ọzọ. Gịnị ka ị na-achị kọwa no, ị ghọtara ka m gbalị okwu a. Ife na-akọwa gị bụ like stooping low. Nọni 3:3. Iji Papa, ịmaghị m ya. Ike gbụsasịrị m. Agaghị hapụ ihe a owechi anya gbawa ya. O nwere ike owechi ahụ iwetu na ọnụ maka onye oyibo gị ya. Jesus Christ, imagine a rat assuming the seat of an antelope. Emeka, come back here. Come back here this minute. Here, you're only a rat and you want to assume the seat of an antelope. Now, lie down on the floor and marry the floor. Gini, Papa? I say, stick together with the floor and become one. Now, this minute, come on, move. Now, come on, lie down. Papa, face down. Face down. Remain there until... Shut up. Remain there until further notice. Papa, how can you make me here, Papa?
get money. Abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị nna ike na-etu ọ dịkwa na mma Ọ dịcha mma ma ọ dịcha ịma na awa a na-agba ọsọ ihe na mkpọrọ dịcha mma ma ọ dịcha kedu ụdị mgbakọ nke dị ya awa gịnịzi nna m ihe bute mbụ ka m nara gị ụmụ nchọcha ifu na dịnyeba m n'ọkọgọ m ebe nara nchọnchọ ya ka ị bịara ịna ọgbọ ga-erube ịlụ nwaanyị anyị mego ga-ebururi m jere nna anyị nke m bụ na ịma na ọmụ ka ọ lụrụ isi nne ahụ mego mmeji wee si nne na bụrụ na m bịa ka mma na ya achọrọ m ego ka e wee sie nne ya Brent nwee ji esi nri papa achọrọ m ime isi m abụmụdị isi ka m jiri eji eme isi ego mmeji wee menye isi bekere aka m n'iji ime isi irube ịlụ di ọ bụghị ha alụchala di ya iji ime isi ịdị elekwere nke bụ nke ọ gwara ife nchọ nnọọ ka ime bụ ka ịza ha niile ihe onye ọnwụ na-achọ nnọọ ka inye ọ dị ka ihe nchọpụta bụrụ na-achọ ka nwee udo n'ezinụlọ a onye nke ebere na nchọnchọ okorobịa ha ntụo ibe ihe ha lụchakwere nwaanyị ka m ji ejele ihe ọ bụla ala ma ejikuru ego na-enye ogbu ya nọ n'ego atụbiela ime ogbu ya nọ n'ego atụbiela ime oke ibiri eji esi nri inwe ego iji esi nri ka onye na-emefe isomeje ole kwụrụ n'azụ m ọ bọghị alụbeghị obi dị enweghị mma agwa gị nke nye nwe na-enye jiri eme ngwa chere ka anyị bata mgbakọ ọ bụla ije esi nri nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ụmụ m ga-aga na nke osoja taa nna ọkwa ị ga-aga ọ bụ maka nwa ya enwere ọtụtụ ihe nwere m ga-eme n'ụlọ ọ bụ ma m mesịa njọ mmanya asị m bịa na ọrụ m gịnị ka m ga-emekwa biko m nwee m ga-aga ebe ahụ na mgbede a unu kwesịrị ịbịa o ma gị ma unu kwesịrị ịbịa ihe a ga-eme ebe ahụ ọ ga-atọ ya nne ka anyị ga gị ebe a dị ebiri nne biko ihe nwere eche ka ike eme isi kefu nke a ike agwụgwọ m ka gị si na nke m ekebe m ya bụsịnị ka a na-eke gị si enwere ihe ebe mbe na-eje dị mkpa echi mgbe m ohere ke gị si sọrọ m ka ị mara ebe m na-eje gwa m nwanne gị nwaanyị si ya ka ị isi kwọ m eke isi nke ahụ ụka kakwa ma n'odinala site n'ụtụtụ ruo na mgbede kama o ya ekekwa mmadụ isi isi ikote bụ ọgba ihe okokoko Onyebo, you are walking out of your father, isn't it? I want you to understand this. Now you are in school. Noko Bioma. Are you hearing me? When you must have become a professional like I am in the medical field,
you can be charging 10 kobo na toro ka go we begint. You are suffering from extremalitis of the frontal bones. All the ka giya wa karaka. Ihe ogogo andekwa ko wa karaka bi. Akaraka emeka. Chologu. Ona bua karaka. Kedu ko yesi ya gbanwa fam? Kedu ko ife emeka na eme yesi ya gbanwa fam? Yeah, good day, chaps. Good day, chaps. How are you doing? Mama Prono, eh? Ekena hunu kene ya. Ya ka na azo no. Hey, what did you make out of the electrical display? You were admiring in my abode. What? No, chaps. Relax and enjoy yourself. Relax. Bien, Emeka. Name your habataga. Emeka, allow them to go. Abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ aba ndị itibọrịbọ bụ ọrịa isi ikote ebu na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote ebu na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ